Wow! Ogini na afio coronavirus aka anyị dịkwa ọcha o. Ụmụ obodo Nigeria ebe agbọrọ mmọnwụ gbasara egwu dada. N'ụzọ ụtụtụ anyị apụtagokwa ọzọ. We have come again, ụmụ Biafra. Ịnakwa early morning sunlight. Tata bụkwa 12. Cha cha. Cha cha. Cha. Chukwu. Anyị ejekwu n'ụka ebe anyị na-ekpeli Chukwu. Ọ dịkwa egwu. Koro aka. Aka anyị dịkwa ọcha. Aka anyị Na m ekpuchigokwa imi m. dị ọcha. Kpomkpom. Kokom kokom kom kom. Asịrị anyị stay home and be safe. Onye ọbụla mmadụ